anụlụ m nwaanyị nke izizi mụ na ya na-abụ wee bili wee bie ọ dabara ala mụ na ya na-abụ so anyị wee gbasaa wee nụọ nwaanyị nke ịbụọ mụ na ya na-abụ bie o ọ dabara ala mụ na ya na-abụ anyị na-abụ gbasaa maka na m achọrọ nsogbu onye ose elu n'isi nnọọ o njebela onwe m ka udo wee chịa o ọ sị m nna ọkwa ya wee jee wee nụọ nwaanyị nke ịtọ nwaanyị nke ịtọ wee bata n'ife ọ mụọlịa bụ ofu nwa ka ọ mụọlịa mana o nwere ọbara ndị ofe yadana so ọkwana anya na ya na-abụ wee bili ọ sị m anọgide nwaanyị aga na-enye ya nsogbu onye lie nsogbu gbogo onye lie nsogbu gbede ọ sị m na etu ya si eme bụ ọ bụrụ na ị chọrọzi nya aha ya alụghị ụlọ ibila ebe afọ yadana ya na-akwụrụ ka ụgwọ ụlọ ọ sị m mana ụmụ nwaanyị ndị izizi ya nụrụ fa mgbe ya pela mpe ya na ya nụrụ ofu kemgbe ya dị very young nụọ nke ọzọ after 32 wee nụzie nke a kịta anọ ọ sị na ọ dịka 7 years after ka anọ this one ọ mụtala ofu nwa nwaanyị ọ sị m this woman wee jidete nwa ya sagide esi nwa ejiri anya afịa to the point na gbasị nwa ya chọrọ ịnụ di na o ji maka anyị eme n'ala ego a ga-eme n'isi jeme court wedding na-agwaghị ya sọsọ ife mamia melie sọsọ ife mamia na dis girl ejiri anya afịa na ọ bịa nwere ife amelie physical na ọ bụghị ife mamia na-asị ya isi o ọ sị m nne nwaanyị a wee emeketi abalị ọ na-agụ di efifi ọ na-agụ di njakwa ọ na-agụ di ọ ga-ebido ụtụtụ kwagide eyi mgbede apụọ na nwaanyị a dụgo onwe sụkọsụkọ andị na ọ na-agwọta ọgwụ ọ sị m na nke kasịzi njọ bụ n'ikpeazụzi na olubezi nke ịmanye aka ịkwụ ya mmiri o jikwa aka ịgbagolu ya chọọ ịpụ nọchielie n'ụzọ ịgbagolu so many things ya wee sị na ya ba injinia sị na ya ma nnọzi nwaanyị ọzọ wee nọlụ ka ogbu onye ya wee kwụgharịbakwa ka ya si akwụgharị ka a na-akwụgharị alagba nwaanyị a ya akwụgharịgide nweta nwaanyị ọzọ ya chọrọ ịnọ ọ sị ya na ọnụ ọnya na ya ga-emesie ka e kwuru asị ya benebe asị m nne na mgbe ụfọdụ ịnụta nwaanyị nyelu gị peace ma nwaanyị ị chọrọ ịgbasa anya ojebela onwe ya mmadụ Ifechukwu mere gị na ụfọdụ ụmụ nwaanyị bụ ekwensu kwụrụ ọdụdụ ọ sị m nne dis woman wee sị ya na ya ga-emesi enyi ife kwu ya na ya bụrụ nwaanyị nke izizi nke aja bụ nwaanyị nke abụọ ya ga-etinye mmọnwụ ọka na-ekwunye wee jee lụọ nwaanyị nke n'afọ ya na ya na-abụ bili na apatiment ebe a na-akwụ ụgwọ ụlọ hapụziala nyanwụ ụlọ nke ya lụrụ obili ebe afọ sọsọ ya ọ sị m ya na nwaanyị a bili nwaanyị a wee bido wee gwabali ya ọgwụ olu ụgbọ ndị enye ejesie na-abata mepee ọnụ ụzọ rumie ka aba na nnekwu agadaga agwọ ka ọdọ si otu uwenyite isi na-echie nye na-agwa anya ifenya ji bụrụ nwoke ịmagolu bịa na-arụ na dis agwọ agbara aka ya wee gbafu wee jekpọọ dibịa ka dibịa na-agbata ka ọfọ dị agwọ afụrọzi agwọ cha agwọ n'ụlọ niile chia n'elu chia na chia n'etiti na-agba na afụrọzi agwọ dibịa wee wụọ wee si ya na nwaanyị a ṅụọgo iyi si na iwurili na a ga-egbu gị na ọ bụrụ na egburo gị na ya mazụ ike do something ka iketo ife jikọ gị na ya na-abụ na ọ bụrụ na iketọrọ ife jikọ gị na ya na-abụ na ife ọbụla o melụ gị we come to you yọta na ya wee kwalụ wee sị na ya chọrọzi wee wepụ okwu kọt wee bido wee kpebe ya wee sị ndị kọt ya gwafa etu nwa ya nwaanyị si wee nụ di ya anọgide nụza na nwa ya nwaanyị nụrụ di na agwara ya ọ sị na maka ife ọ na-eme ya na ọ bụrụ man enough na ọnya mere ya ji nọọ izizi chụọ nọọ ibu chụọ wee nụkwa ya kịta wee na-achọ ịchụ ya na ọ dị responsible ọ bụ na ọ dụrọ kedu ife ọ na-achụrụ nwaanyị niile ọ na-anụ ndị kọt si ya yes kedu ife ị na-achụrụ nwaanyị niile ị na-anụ ndị kọt wee sị na mmadụ ikpe ọgwụ hia olesi ma enwere witness ọ sị yes na ya nwere witness ọ wee bụrụ na nwa dibịa si ya wee bịa maka na ya ya ọ dị ga isi asolu ya bịa nwa dibịa wee pụta sị na ọnya witness ọ sị m dis guy wee kwụrụ ọtọ wee si nwunye ya nara agwọ nke ya gwọsị anya eme anya na ọ bụrụ na isi n'eziokwu na ọ bụrụ gị nwa mere ọgwụ eji wee fụ agwọ be di gị na ife ga-eme gị ebe na ị ga-ekwu ma nke ịma ma nke ịmarọ were ọnụ kwuo na ọ bụrụ gị nwa gwọ ọnya bụ ọgwụ in fact na enyi m nwoke gwọrọ gị data ọgwụ
ịchọ kịta ka ewelu fonu kpọọ ya ka o kwuo ka gị na ya si wee jee. Nwunye wee kwetesị n'eziokwu, wee sị ya ma ọ chọrọ igbu ya. Ọ sị na ọ bụrụ na ya chọrọ igbu ya na o mezili abandon ya na ọ chọrọzi ịma jee n'ugbu ya nwaanyị ọzọ, o sikwa nke ọ pụọ nke ya. Wee sị na ya chọzi na ọ bara na nke igbu ya egbu na ya chọzi. So George wee sị ya na di gị si na ọ chọzi nwere ife ị ga-ekwu maka ya. Ọ sị na ya ka chọrọ. Ya wee sịkwa George dị ya chọ ka ọ pụọla ya n'ụlọ ya lụrụ, na o nwee ka ọdụ na ya ga-enwesị ụlọ bụrụ ebe afọ ebe nwa ya nwaanyị nụgo di, na o nwerezi onye ọ na-efid ya na babe nna ya ka ya bakwa n'ụlọ ya jee bili, na o nwee ka ọdụ na ya na-akwụ ụgwọ ụlọ sọsọ ya bili na that house. So George wee sị ya na ya nwa ga-enye ya ego ọ ga-ejikwalụ ngwongwo ya wee pụọ na ya bụ ụlọ. Ya wee kwalụ wele ego afọ asịsị nye edobe ya n'elu tebụl ebe afọ ozugbo, bikos na ya chọrọzi ịfụ nwaanyị a na o nwere ife ọzọ ya chọrọ ya ejikọ ya na dis woman. Ka ọ tụnyere ya 1 month iji wee kwapụ, o wee bukọrọ ngwongwo ya wee pụọ. O wee lụọ ụbọchị ya jele ije zacha ụlọ, wee tie isi n'ụlọ na Nnekwe dise na-agwọ o na Nnekwe dise na-agwọ, fụzi anya chụwa ya achụwa o. Ya wee gbaba ọsọ wee gbara, ya gbagidere ọsọ luo na be nwa dibia, wee sị nwa dibia na Nnekwe o ya afụkwa dị agwọ again. Nwa dibia wee sokwere ya wee gbalụ wee bịa wee mewe ihe ome mewe ihe ome mewe ihe ome mesie. Ọ sị m nne na ife nwa dibia na agwọ omere megidere agwọ ihe, agwọ kwụsị imeghere arụ feche na dị agwọ anwụgo yatago, wee chọzie akaba jee fechesie ụmụ ifefa na efeche na the whole compound. Pụtazia n'afọ ọsị agwọ, pụtazia n'afọ ọsị agwọ, agwọ nwugolo before ha wee bido ihe ha na-eme. Ọ sị m nne mama the worst na dat nwa dibia anwụkwugo nke ya, na ọ na lolu 2 days nwụrụ. If not for enyi nwoke anwụ nkịta anwụrụ anwụ ya ka nọgizi ndụ tata. Ọkwa ofu nwaanyị ka ọ mụtali ahụ. So na ụfọdụ ụmụ nwaanyị bụ ekwensu, na ọ bụrụ sọsọ nwoke bụ ekwensu. Ụfọdụ nwaanyị na-eme ife eji emebe ihe ọbụla a na-eme ha edizavụ ọnya. Ka ihe a niile mesịrị, nwaanyị nke ya na-anụ wee mela ọsọ sị na ya anụsigo, na ụjọ na-atụ ya na nwaanyị a nwere ike igbu ya, na ọnya nwa bụ next target na ya chọrọ. Ọ sị m na dis woman ya na-agbapụ maka ya na moto kuturu ya one day. Wee kpa dị ya nwaanyị, o wee bịa wee pali ya jee donye na ebe a na-edokwa ozu, wee bịa wee bịa sị ka onye fa na ebe a ga-enye ya. Wee sị ha mba, sị pali ya na be nne ya na-amanye ada ya nwaanyị na-ahịa ya, biko onye ya na mmadụ gbasara ekwesịrị ịkanye ebe onye afọ, ekwesịrị ịkanye ebe onye afọ. By the way, kedu ife ndị befe ji wee jụ na amanye ebe ha? Do na ya jụrọkwa adị ya nwaanyị ahụ, na ya sị na ya chọrọ ịjụ ha anything, mana ekwesịrị inye ebie. Ọ bụrụ gị ga-enye efe a na ebe a ga-enye adị ya nwaanyị na-ahịa ọyọrị agbụgo ọyọrị agbụde, ọ bụrụ gị ga-enye. Adị ya nwaanyị na-abịa ahịa biko kịta ọma na nne ya nọ, ọ maka na mama ya nwụrụ ka o ji wee cheta nne ya. Eziokwu na ọmụ ka iweta dị story, mana o nwee ka ọ dị na nwaanyị ameghara ha ma enukpodi ya nwaanyị ọzọ, o megharara ma enukpodi ya nwaanyị ọzọ. Ọsọ gị ka ekele ụmụ nwaanyị a sị na ọdụka ọdụkpọba ọdụka ọdụ egolu yara na abụgodo ihe ahụ ị na-efe nwere ike na ya does not happy with you. Ịnọ izizi chụọ nọọ ịbụọ chụọ nọọ ịtọ, aka na-ekwe nnukwu ọzọ. Nọmba 4, ụmụ nwaanyị ọba atụrụ a na-eje n'afọ eche ekote. Ụmụ nwaanyị ọba atụrụ, I'm not against it though, because ihe a bụ tradition unu, right? Ya tradition ndị Igbo na nwoke can marry more than one wife. Mgbe ị chọbala nwaanyị ka ị ga-ama nọ ụmụ nwaanyị jụrụ ebe niile, yes, mana wife dị few. Oh yes. Chigizọlụ gị ka nọrọ ndụ were ọnọrọ na-akọ. Ọ bụrụ na ị dọ lucky kịta ịma nnọọ wee kọrọ anyị akụkọ, andatara m your fourth wife meela ọsọ ebe ọ na-agụ na ị nwere ike jee nụọ ọzọ. Ahụ ya tago na ị na-anụ ị na-ekpe ekpere agwọ ka eji wee chụgụ na nke nwere ike ọzọ wụrụ mosquito. Ịma mfọdụ ya mgbe ọ bịara, ahụ ya tago na ị nwere ike fụ agwọ mgbe ọ bịara. Mosquito bụ na ọ tabaza gị wee malụ wee kụọ ya kabọị, ọ bịa bụrụ ma amara m ka the first or the second si wee treat gị nọọsọ nke ka anyị maala ife o mere gị. Ahụ ya tago na so because of that ọsara m ihe o mere dị oke. Ma ọ bụ na ihe a niile kọrọ anyị kịta ka o mee maka ịmaala na mgbe ụfọdụ onye ọbụla na-ekpe ka ọ dabalị ya, maka na ife ojiri ekwe m nghọta bụ na ịnọrọ izizi chụọ nọọ ịbụọ chụọ nọọ ịtọ chụọ. O kwere m nghọta.
Nkwere m nghọta. Agba mbọ atụ n'ogwe, gba abụọ atụ n'ogwe, gba atọ atụ n'ogwe. Ọsọ ogwe ka apịala akụ. I am sorry to say, but I don't understand. But I still thank God for your life. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụ dọ ka ọ dị n'ụbọchị ọzọ.